Igbo nọ n'agha nuo ụmụ Igbo nọ n'agha akpalili ka nnebe n'ifanya mụ na-afụ n'ọnụ m apụrụ ịkọ ya ife nnafu na n'Igbo n'orika ife nnafu na n'Igbo na-agbazi anya mmiri n'ụmụ Igbo nọ n'agha agaghị na-anụ n'onwe anyị kedu ife bụ ya bụ agha ndị ikpe na ndị ekpe ga-emega anyị ife ndị ikpe na ndị ekpe gị n'ọbịa bụ nsogbu Igbo na-enwe n'ọbịa bụ nsogbu anyị Igbo nọ n'agha n'ezie n'ụmụ Igbo na-ekwusi onwe ha Igbo nọ n'agha n'ezie n'ụmụ Igbo na-ekwusi onwe ha Igbo nọ n'agha n'ezie n'ụmụ Igbo na-ekwusi onwe ha Igbo nọ n'agha n'ezie n'ụmụ Igbo na-ekwusi onwe ha n'ụmụ Igbo nọ n'agha ụmụ Igbo nọ n'agha anyị gbusi onwe anyị n'agha ụlọ mgbe oluzie n'ogo ezio kedizi ife anyị ga-emezi na ndị Fulani alụ ogoli Igbo agha ndị Fulani alụ ogoli Igbo ọgụ maka odibo anyị na-agba odibo anyị na-agbalụ ndị Fulani na ya ka anyị ji wee nọdị n'agha ndị ikpe na ndị ekpe ejighị ofu obi emego Igbo ife ejighị ofu obi na omego Igbo ife unu metụ ya bụ agha si wee bido anyị nọ n'udo ndị Fulani herdsmen wee batazie wee na-egbusisi ndị be anyị n'Igbo ndị be anyị jee ka faje ka ubi ndị Fulani abata gbawelu mma wee na-egbusi ndị be anyị ESN wee pụtazie ka fa chụba Fulani ka fa chụba Fulani ndị gọvanọ si Igbo ma wee weta ebubo agụ ka fa chụba Fulani etu afọ ka anyị si banye n'agha anyị rapụ Fulani wee na-egbusi onwe anyị wee na-egbusi onwe anyị ya bụ ife m na-afụzi n'ụmụ Igbo nọ n'agha n'Igbo Igbo nọ n'agha mana ajụjụ nwa egwu ọma na-ajụzi ajụjụ obere agụ na-ajụzi ebe ọ bụ n'ofe ala ha ji ka a na-achụ ụlọ efi kedizi ife bụzi ọgụ nwanne na nwanne nụ kedizi ife mere anyị ji egbu onwe anyị egbe anyị ga-eji uche wee gbazi na ya ka anyị jizi egbuzi onwe anyị ịma na adịrọ mma bụ uru ndị nze o wee duzie ka ọgba aghara bataziri n'obodo ndị omekome wee batazie maka na obodo na-agba aghara na o nwere ndị ji alachapịọm ịbatazie na n'Igbo tata ndị ọgaranya na-ezozi onwe ofe ezo kịta enwere ọzọ onye na-egosi na ya anị ya ma ọ na ya soro wee sibe ọtụtụ ụmụnne anyị ndị bi mba ofesi egwu na-atụzi ife ịnọtazibe anyị maka onye bata ndị na-atọrọ mmadụ eburu ya bụ ndị kidnapa agbaba afọ ego ịma na obodo na-agba aghara na enwere ndị ji arachapịọm tupu Olisa bịa zọbakwa Igbo gị ife na-agba ndị Igbo
na onye ji nwanne ya wee ji izu na mụmụsie nwanne ya ya malụkwa na amụ ga-amụ ya ma emesịa maka esola siri obi na mgbu na-ata obi nọ na-efe arụ mgbu na-ata obi nọ na-efekwa arụ na mgbu na-ata obi nọ na-efe arụ n'ụmụ Igbo nọ n'agha n'ụmụ Igbo nọ n'agha maka na ya ejighị ofe obi bili ka kọtụ ji si rapụ Nnamdi Kanu federal gọọmenti wee juzie maka fama na ya ejiri ofe obi na yiri n'igwe nọ na-adị mma ndị ọnụ ruru n'okwu ndị House of Rep na ndị sinetọ ndị Igbo ma ndị gọvanọs Igbo kedu ife unu na-ekwu na nwanne anyị eji kọtụ si rapụ ya ka ọ naba federal gọọmenti si na fama rapụ ya kedu ife unu na-ekwu ejighị ofe obi ajọka ejighị ofe obi ajọka ejighị ofe obi n'otito ọrụ gị Igbo ndị ikpe na ndị ekpe n'ọbịa bụ nsogbu Igbo ya bụ nsogbu Igbo na-enwe ife na-agba ndị Igbo na-esola siri obi na mgbu na-ata obi nọ na-efe gbarụ mgbu na-ata obi nọ na-efekwa na-arụ onye si na ọ gbasara ya emesịa na ọ ga-agbasa gị nụ maka na ego richa anya ụsọ emesịa ofeta n'etiti isi na ọ gbasara gị emesịa ọ ga-agbasa gị nụ emesịa na ọ ga-agbasa gị ụmụ Igbo nọ n'agha anyị na-ekpu onwe anyị Igbo nọ n'agha ụmụ Igbo nọ n'agha Igbo nọ n'agha ikpe na ndị ekwe ga-emega anyị ncha ejighị ofe obi emega Igbo ncha isi na ọ gbasara gị emesịa na ọ ga-agbasa gị na-eru uruchi onye ụsọ emesịa bata n'etiti ụmụ Igbo anyị nọ n'agha ife Obereagu n'Austria nwa egbu ọma na-agba ndị Igbo bụ na onye pịalụ nwa gị ụtalị n'iru gị ọ bụ na ijuru onye anwa ọ gịnị ka nwa merụ iji apịa ụtalị chelụkwa n'ofu ụbọchị na ọ ga-amụọ nwunye gị ụla n'iru gị Igbo gosikwanụ na mmadụ nwa obodo ego na-ata maka nwanne unu eji ekpeghị ikpe ma sị rapụzie ya ka ọ nabazie ya bụ Maazị Nnamdi Kanu ebe ọ bụ na kọt ekpeghị ikpe wee sị rapụ nwanne anyị ka ọ naba ọ gịnị meziri
na ndị Igbo achọbere ikwu okwu wee gosi na mmadụ nwe obodo ego na-ata. E nwere akụkọ nkọrọ na mbụ oge ntili egwu wee na-asị Igbo ka anyị mepe anya anyị na mmegbu a na-emebe Igbo akarịgo. Akụkọ gbasalụ ofu nwoke a na-akpọ Ọdịba. Geenụ ntị ka nkọchiga ya bụ akụkọ azụ unu ga-erukwuo. Maka nwoke a na-akpọ Ọdịba, ofu nwoke a na-akpọ Ọdịba, emenu man Ọdịba gasị ya dịba, omenu man Ọdịba gasị ya dịba. Ọdịba ka egburu nne ya, Ọdịba si ya dịba, egburu nne Ọdịba, Ọdịba sikwa ya dịba, egburu nwunye Ọdịba, ịma na Ọdịba si ya dịba nụ, mana Ọdịba mụrụ ụmụ ịtọ, egbuo nke izizi gbuo nke ịbụọ, emesiri gbuo nke ịtọ. Ọdịba wee gbaba lili n'ife mụ nwere one n'ụwa n'ọgbụgbo, o wee bebe akwa ụwa ya, o wee bebe akwa ụwa ya, ife nwere une n'ụwa n'ọgbụgbo. Emesịa wee gburu Ọdịba. Etu a ka nke Ọdịba si bụzi enu. Ndị Igbo onye si na ọ gbasara ya mara ụkwa na emesịa nọ ga-agbasa gị n'ụmụ Igbo nọ n'agha ụmụ Igbo nọ n'agha. Chukwu Olise biko bịa n'ụzọ bụ Igbo na ayịyọ ka nwee gbuo ọma na yọ ayịyọ ka Obereagu nọsira na yọ Chukwu Olise biko bịa zobe Igbo n'agha anyị na-alụ n'ala Igbo. Anyị amara oge ebi agụ nọ ezienụ ụmụ Igbo na-ebuso onwụfa. Chukwu Olise biko bịa zobe Igbo ebe ayịyọ Obereagu wee gbuo ọma na yọ Chukwu. Anyị amara onye a ga-eze ezienụ ụmụ Igbo na-ebuso onwụfa. Onye si na ọ gbasara ya mara ụkwa na emesi ọ ga-agbasa ya na-egwu uruju onye ụsọ emesịa n'oge obeta dị etiti. Ụmụnne anyị na-atụzi egwu nnọta. Ụmụ Igbo ndị nọ mba ofesi na-egwu na-atụzi ife nnọta na be anyị. Ndezienụ ụmụ Igbo na-ebuzi onwụfa. Egwu a ga-eji uche gbaa ya ka anyị ji ebusi onwe anyị n'Igbo. Anatịrọ mma na ọ bụ uru ndị nze, ndị na-atọrọ mmadụ wee bido ọrụ, ndị kidnapa wee banyede ọrụ. Onye bata ebulu ihe ebulu ejezi akpọba afọ ego. O mezo na ndị Igbo anyị nọzi